Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, ekenekwa m unu. Asị m nke onye chilu ya zelu mma n'isi anyị niile. Tata bụ Eke, bụkwalụ mbido izu na ọgụgụ izu n'ọdịnala Igbo. Nwe na-asị ka Chineke tata ketara anyị ndụ, ketara anyị udo, ketara anyị ngọzi, ketara anyị ịfụnanya, ketara anyị ihe akụ akụ na ihe enwe ka ọ maka na-emela anyị n'aka nri anyị, n'aka ekpe anyị, n'iru anyị na azụ anyị. Asị m na n'aka anyị ji ama nzu na anyị ama ji ya wee makwa n'unyi na ihe ọma ga na-emela anyị. Anyị siri na Chikele anyị n'ofu n'ofu ka na-etu anyị ugo, na onye ọbụla si na ihe ọma ma mmenata na ndụ anyị, ọwa asị na ihe ọma ga na-emere anyị. Onye ọbụla fụrụ anyị wee gbaba aja, ya were isi ya wee zere aja. Nwe na-asị gị nwanne m nwoke, nwanne m nwanyị, n'udo ga-adị n'isi ụmụ Igbo niile. Ihe ọma ga na-emela anyị, kakaka ya mara anyị, ma jijiji ya mara anyị. Anyị si na nwa agụ anara ata ahịhịa. N'udo ugo dị mma ikiri ekiri, adịrọ mma ichu echu. Nwa eze ada nọ n'ihu ụkọ, na anyị bụ ụmụ eze na ihe ọma ga na-emela anyị. Anyị ga na-ebute ihe ọma n'iru, na-ebute ihe ọma n'azụ, na-ebute ihe ọma n'aka nri, na-ebute ihe ọma n'aka ekpe. Ise ise ise. Aga m bụkwa onye nke gị, nwaada Agbarọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ozi eziokwu. O usoro ndị nna nna anyị ha ji wee kpee elu Chukwu site n'aka ịkwụ ọtọ wee mụọ nwa nwoke, mụọ nwa nwanyị, mụọ ma zụọ, wee chaa isi awọ. Ọdịnala bụ ihe ndị gboo mebelụ. Ọgbụgba ndụ ha na Chukwu. Ndị ụka si na enwere Chukwu nna, Chukwu nwa na Chukwu mmụọ nsọ. Otu a ka anyị nwasi wee nwekwe mgbunye anyị gbunyere mgbe ndị bụ na ndị egede nwere ọgbụgba ndụ ha na Chukwu. Chineke fụrụ ndị Igbo n'anya nke ukwuu, mana anyị bụ ndị Igbo bụ mmọnwụ ekwesịrị ikiri ekiri, ka a hapụziri ikiri wee na-ekiri ndị ọzọ. Wee na-asị gị nwa bụ nwanne m, na-achịtaba azụ na ntọala Igbo. N'ile anya n'ihe a na-erugheri kịta, ị ka nọkwa n'ukwu obe, mmiri ga-amakwa gị, anwụ ya amakwa gị n'ukwu obe. A lot of people bụ akara ọnwụ na-agagharị kịta, mana ha marọ mmụọ na-azọ ndụ, mmụọ na-ewe ndụ. Ịgbakọta mmụọ azụ, mmụọ apịawa gị azụ, gị na mmụọ dị na mma, mmụọ a na-akwalụ gị ụzọ. Na-achịta azụ n'ọdịnala Igbo nwanne m, wepụ aka n'aka enwe, wepụ aka enwe n'ofe,
tupu ọ wụọ aka mmadụ. Aka enwe dị n'ofe bụ aka gị. Gịnị ihe ndị ụka na-eme? Gịnị ihe ndị oke ite na-eme? Gịnị ihe ndị ogboni na-eme? Ndị kpọrọ onwe ha dibịa ọdịnala, ndị kpọrọ onwe ha ndị ụkọchukwu, ndị na-afụ na Jesu, na-afụ mmụọ nsọ, ha na-egbu gị. Mana ị nwere ntọala siri ike ebe ị ga-eguzolu wee were ihe ọma ị na-achọ, iwe na ọ na-akwụgharị ụta. Nwanne m, ịbịa n'ọdịnala Igbo anaghị enyo eziokwu enyo, unless ma ọ na ịbara agụ n'ọnụ. Ịba agụ n'ọnụ, ị mara na nke gị ekpomekwe. But if you are on the right track with your ancestors, with your chi and forces and powers that be, you will never regret or lack or die prematurely. Okwu m bịara ịkụzi gị tata, na ihe m bịara ime ka ị mara maka ya tata bụ mkpa ọ dị bụ gị nwa bụ onye Igbo Ido Ana ngwuru. Topic a bụrụ for amateurs, ọ bụrụ maka ndị ka na-ebido. Topic a bụ for ndị gategoro aka n'ihe gbasara ọdịnala. Hear me now. Ọ bụ na gị bụ ọkpara na be nna gị and nna gị anwụọna, ọ gị ka ọ dịrị Ido Ana ngwuru be nna gị. It is your sole responsibility. And if you don't do it, dark forces that have been chasing your father till he died will continue with you. Ọ bụrụ na ị bụghị ọkpara mana ị nụọ na nwaanyị, ma ọ na ịbụ ọkpara mana ị nụọ na nwaanyị, you are married, ị nweziri ezi gị, ịpụgo na n'obi gị jee rụọ ụlọ wee nwezie ebe gị. It is important n'ime gịnị na ịdọrọ ana ngwuru. Ebe anyị na-adọ ana ngwuru bụ ebe ị na-akpọkụ all the forces dị n'ana, mmụọ na-eso gị be nna gị, wee dọọ ha, dọtuo ha ofu ebe. O nwere ndị nwere as in gift ịbụ priest na their own lineage, or from na their own lineage. Ndị a, like if you go to my place, ndị a nwere ikikere iji aka ya wee dọọlụ ya onwe ya. Mana ọ bụrụ na such thing adịrọ gị n'aka, chọọ dibịa ma ihe ọ na-eme ka ọ dọọlụ gị ana ngwuru, ka ị nwee ebe ị ga-anọ wee na worship your ancestors. This is traditional altar for you. Ihe a bụ ebe ndị Igbo na-akpọ altar. Altar a na-ekwu okwu ya, ọ bụrụ nonsense a ndị mmadụ na-eme now. Eje chiri eje egotacha all manner of candles. Ewelu mu what is it called? Ewelu ụmụ flower ndị altar guests na-edosa ha je decorate altar ha. Ewelu ya wee decorate chebe ahụ. Ewe kuru mmiri gbanye na white rubber. Ewe munye we candle nka, amunye green, amunye gold, amunye silver, amunye red, amunye white. Ekporo nzu na-edo chikwasa ebe ahụ. Achọzie ka ọ dị glorifying, ha wee wetazie cowries wee dosa ebe ahụ. Ha wee wetazie what is it called again? All these spiritual perfume and scents. Ewere ya dosa ebe ahụ. Ihe ha bụrụ altar n'ọdịnala Igbo. Hear me. That is not an ordinary altar. That could be a temporal altar for you. Depends on the way you understand it. Ọnụ ihe bụ na mmadụ dọrọ ana. N'ịdọrọ ana ngwuru. Ebe ị na-akpọku ndị ichie, akpọku mmụọ gị na ha so. Anyị agbasị gị jee n'ihu ana, na ebe a ka ndị nọ na ana nọ. Asị gị jee n'ihu ana, jee mee ihe, jee chụọ aja, kwuo okwu n'ihu ana be nna gị, n'ebe a ka ị dọrọ ha. A
na-adọ ana ngwuru onwe so many things na-adị involve. Ndị bụ nnekwu dibịa bịa across this video m na-eme ha ama ihe na-akọ. It is not for amateurs. Ọ bụrụ for gị nwaka na-achị ichukwa chi gị, ọ bụ for ndị banyegoro mmọnwụ, ndị okwu sigoro ike n'ọdịnala, ndị chọrọ isi ike ka broda ahụ nọ na chọọchị so na kwaya maọbụ dị na ọsha ma ọ so na evangelism, maọbụ kwanụ broda na-akwụ tithe every month. Ịma na onye na-eme ụdịka ha na chọọchị abanyego mmọnwụ. Iwe dụọ ana ngwuru, ịmarụ na ikwuzugo mkpa ọ dị Ido Ana ngwuru gịnị na ọ na-eme gị, ọ na-reunite gị with all the forces in your father's place. All the forces, ma nke ndị gboo fero, ma nke ịma, ma nke na-amara, all the forces nọ n'aja na be nna gị. You draw those powers down to one place and make a place for them, where you come out every morning and you give them cola, where you can you go there and you cry your heart out. Ọ bụrụ ibe akwa anya mmiri, you make your request. Ọgbajuodolu iwere ọkụkọ wee je na ana ngwuru be nna gị ebe ịdọra ihu ana, iwe je ebe ahụ, iwe je were ọkọ wee gbuolo ha die, wee sị ha lekwa ihe a, lekwa ka nsi chọka ọ dị. Asị na ị na-agwọ ọgwụ, yet you don't know charm, and charm does not know you. Ọ dị nnukwu mkpa na gị nwa bụ onye Igbo ịpụta isi na ikwenyere n'ọdịnaya, kwenyesi ike, nwee ihu mmụọ. Ọ bụrụ na ịbụ nwoke, ịbụ onye Igbo, and ị na-agwa m na iso n'ọdịnala, na ịchọ iso n'ihe a na-alụ, my brother, enwere ebe ị kwesịrị ịrụgasị. Ọ bụrụ just enego m chi m, enego m ndị ichie m, yet nothing is happening. Kedu ihe ị chọrọ ka o mee? O nwere ka ọ bụrụ na o nwere ọfọ iji wee bịa, imara. Isi na ị chọrọ ịbanye mmọnwụ, ị kwesịrị inwe ọnụ anyanwụ na ọnụ chukwu oke gị. Yes, enwere ekwesị nwere point ebe ị dọtụrụ mmụọ entities ị ga na-echukwa. Ekwesịrị inwe point ị dọtụrụ entities. Ọkannata village maybe ya. If you must come back, you must come back. Ọ bụrụ na akara iji bi ụwa bụ na ị nwere ọrụ ya alụ n'ụlọ, you have to come back, because staying over there is, you are just wasting your time. And when your time is up, anya afụ na ibu waste to humanity, you will go. Maka na ife ị na-amara ọbụ na ebe ọbụla ị dọrọ ana ngwuru, ebe nke ị united all the forces dị na ngwuru ahụ for the good of the family. O nwere ike nwanne gị nwaanyị anọrọ ebe ọ na-osi elu ya ike, iwe je n'afa wee sị gị gbuoro ana be nna ya ihe. Where you will go directly bụ na ebe ahụ ị dọrọ ana ngwuru. You offer them something and ọ dịghị ka miracle. It is very, very important. Ihe nji ekwu ha bụ na ụmụ Igbo kwesịrị ime gịnị? Ịnọsi ike n'ọdịnala. You don't just do it na ị na-eme ya ka ọ bụrụ na imegoro chi gị ka ụzọ gaba. It's a lie. You have to stand firm. The way you have been standing in the Christian community, you have to stand firm here. Ọ bụrụ na okwu gị nọ n'ụka nọrọ n'ọdịnala, nwanne m, you are fooling yourself. You are fooling yourself. Maka na imechi onwe gị agbụrụ mgbupụta onwe gị na mmetọ emetọrọ ihe dị na ngwuru be nna gị tata, echi gaa na chọọchị na-etiri ha Holy Ghost fire. You are a fool. You are tying yourself the more. You can't deceive spirits. You can only lie to things that does not exist. But spirits, supernatural beings exist. There is no way you will deceive them. There is no way you deceive them. So ọ dị mkpa na onye ọbụla bụ onye Igbo bụ nwoke nwere obi, nwere be ya, nugoro nwaanyị mụọ ụmụ, ma ọ nwere be ya be nke ya kwesịrị Ido Ana ngwuru ya. Ịdọtụọ entities gị na ha so na be nna gị, dọọ ana ngwuru, inwe ihu ana, inwebe ị ga na-achụrụ ndị nọ na aja. Ọ dị mkpa, ọ na-enye a prolonged life, ọ na-epave wave, and ọ na-ewepụ dark forces. Aka mbụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri, sekwana m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasikwa afọ ike, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche,
na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala. Ọ bụrụ na tata bụ izizi gị sonyere anyị, biko ana m asị gị ndewo, na-asịkwa gị echefukwana binyere anyị aka ma gbasasịkwa ozi a ka o nwee ike ru ndị enyi gị na ikwu na ibe gị. Ọnwa ajụjụ nwere ịjụ m ma ọ na ịchọ ka agbalụ gafa, biko dere m ozi na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịa nụ.